Guy, afa. Echefugo m sef na program e. Ị na-agwasị ngwa ke ke ụdị ya dị ha n'oke isi wee badge in. Anyị kpọrọ my man, ekwesịghị Gịnị m wee ịma mezi gị. na akwụrụ m ụgwọ ụlọ? Ị kpọrọ m na phone. O nwere program a, that film a, ọ na-ewetara ọkụ sị ka m bịa kirie. Gekwa ntị ka m gwa gị onye obodo. O nwekwa nwa achọ m abịa ebe ahụ. Nwa asa ha na-eru. Nke nke bụ na ọ dị nya mbịa mkpọtara gị nwa nke gịnịkwanụ? Achọkwa m ịnyụ nwa. Ọ bịakwa ịpụba. Mba, nsogbu adịrọ. Ọ bakwara anya m saịn. Onye obodo, Eh? nwa abịakwara na ịpụba, mkwakwara anụ ụkwara ịpụa. Ịkwụ ụkwara. Mkwakwara anụ ịpụba. Oke ịkwụkwara ụkwara. Isi ezi. Isi ezi. Onye obodo. Nwere nsogbu. Onye obodo, amakwa m ihe m ji ekwu ihe a repeatedly o. Nwa abịakwara na mmekwa ha na ịpụa ahụ. Ịpụkwa ahụ. Ịkwụ ụkwara. Mụrụ masị gị ka njọ weta ife m pụọ. Ọ bụrụ ya. Iwere ife Biko, ọma. biko. Okay. Onye obodo, onye obodo, onye obodo, onye obodo. Welcome. What's up? Hi. What's up now? Ama m na ebe adọrọ gị ha adịlogate. Ebili m na mpụta now. So, ka ekwanụ nke na-eme. Okay. Funny people. Okay. Ndị afọ ime onwe ịghafụ ihe atọ ya eme ndị a. Oh, not too much. Ata ya na mụ na fim a mụ na ka eberi ahụ. Okay. Ọrụ mụ na nọ dapụ akwa ya oloketa ọkwabụ ụkwara chekwa na tuberculosis, ọ bụ tuberculosis ọ ya dị bad o. Nyanwa bụ nwanne my uncle. Ije ụlọ ọgwụ a na-enye ọgwụ free na general hospital. Ada ama ego. Yes, jee hospital. Ee. Atọ the bad, very bad guy. If you are ya fim a na fim a lụ season 10, nke a ka bụ season 1 nke anọ and anyị na-enwezi, so ka nkiricha ya. Babe, ị na-agwa gị na mmanụ taa aka. Ahụ achọghị m ya. Ah ah, kịta ịbịa chelụnụ na ahụ. Hey, atọ atọ ada anwụ na film. Atọ no dey die for film. Babe, I'll be going now. Huh? Now now. Eh, I told you I won't waste time. How long let me travel this evening? And babe, oh yeah, this next time, oh. Oh yeah, because in agwa gị na mmemme travel this evening. Ihe m gwa gị, anụbata nwụ na November or December. December cha. December tere n'aka na ahụ. Ọ ka schedule m si wee dị na ahụ. December eteka na ahụ. Ah, abeg. Onye obodo, onye obodo, onye obodo. Jesu! Ah, si ebe a pụọ, asaka amụda bịa ka ịkọ. Onye obodo papa nkụ, ezuru iyo, mụnwa na-akụ akụ. Ọ dị. Onye obodo, onye obodo, onye obodo, onye obodo. Oh, amụmụ not too much. Onye obodo. Hey, guy, na ihe na-akụ m bụ Gbara m nkịtị. O nwebe need ihe rush kịta. Nchekwa onwe etu ogwo ngosi ije na. Ala gbagbuo gị. Asị m gịnị? Ezigbote ala bụ isi adọrọ gị mma. Gịnị gịnị? Mụ na gị nọ ebe a ma agreement. Sị gị na nwa adọkwara ana, ndọkwara ana sa nkwa nkwa gị pụọ. Echeta m. Gị bụrụ icheta. Echeta m. Onye obodo o nwere ebe ị na-aga. So nọdụ be gị. Nwa sị na o nwere ebe ị na-aga. This is kidnapping. This is kidnapping. Hapụ m aka one. Onye obodo. Hapụ m aka two. Onye obodo. Ha maka ebe nchi ije. Iwu na mma nọ be gị. I want to go to my house. Hapụ m aka nna. Hapụ m aka one. Funny people. Ọ gaghị. Hapụ m aka two. Hapụ m aka now.